kịta mma agwụ ya ka o si dum n'obi nwezi chịkọ ọmụ na ya ụdịrị ya adịlọ nwetagogbo onwe m na nonsense na ihe first lady na-emerụ Sky B mụ onwe enyi nwaanyị nkekọ just tie onwe gị na shade ebe bi na m ife njikwa ga ebe a kịta bụ ka ngwa gị ka o si adị ka mpenyere gị ezigbote ka o si na gwatago na akwaghị ka o si adị ife ya mụ na gị na anyị ọya mụ na gị na anyị na endigomie onwere uru ịbalụ m for 6 months mụ na gị ma 6 months mụ na gị na-akụchalụ onwere uru ịbalụ m nothing onwere ofu mkpụrụ uru na first lady ka o si wee package cha payday for Sky B everywhere Sky B anasị ka eburu Sky B adị proud na somebody like somebody like first lady na ndụ ya nwoke ibe ma adị proud mara onye nke nwe for 6 months onwere ụlọ everyday na-enweta alert debit alert ị gara apụ m n'akpa nothing ife kpọrọ nkịta ka m gwa gị in fact ka m sụọ ya n'oyibo it is over ka m sụọ ya n'Igbo onye ọbụla chọọ wee ya ka m sị ka m gwa ya nkịta ayịkwana m biko ada m ekwe don't beg me chegoro ga njụ anyị so n'obi nkịta enyi m ya oyi nwaanyị nya onye amụma kpọọ nkịta ezi ya isi ya na abụ m enyi nwaanyị ntọyede maka na nna abịa na ya ọya dị emeli ya ebela asụlụ ya akwa esili ya ihu ifilizi ịma na-ezi ka ịbụ na ajọs nche brọsh ọp ya ntụ ya dị kịta na onye na-esi m n'anya ebe a nọ isi na abụ m enyi nwaanyị nwee ọnụ iji asị m it is over nna eme azụkwa ihe ị na-eme o ị na-alọ nlọ ya maka ihe a ka iji stọpụ ọma ebe a hapụ nna azụ mmeju eje taa ebe anaghị ekwu m na nke nwoke ụdị nọrọ ebe a na-agbagharị tekwa taim yo agwụkwa ya agwụ